Inu nke na-asị na ọchụ gidigidi na-enwudekwa ngakwa amalụ. Ọchụ gidigidi na-enwude ngakwa amalụ. Ebe anyị ụtọ ọma adịrị anyị mma n'ụbọchị nke taata. Taata nwa anyị abịakwa ọzọ ka anyị kụzie ife gbasara inu Igbo, otu esi atụ inu Igbo ma mgbe a na-ekwu ya. Ma tupu m na-aga n'ihu ịtụ inu nke, biko, ọ adịrị gị mma. Igbuo n'aka nri ihe egbu na mma, igbuo n'aka ekpe ihe egbu na mma. A na-awaghị ndụ ino n'afọ, ndụ mmiri ndụ azụ, akpatakarịa azụ karịa. Osisi fụghị n'osisi petapeta. Oke egbe igwe sikwa n'elu ma jiri ịkpọwa ha pịa tata ihe ele. Ife ife ihe ele ka abịala, ife ihe eli abịala, ife eli ya abịala ọlị. Ka anyị gaa ọsịsọ ka anyị jee tụkwa inu nke anyị nwere n'ụbọchị nke taata. Inu nke na-asị na ọchụ gidigidi na-enwudekwa ngakwa amalụ. Ọchụ gidigidi na-enwude ngakwa amalụ. Nke mbụ, ma tupu m na-aga n'ihu ịtụ inu nke, biko, nwanne m nwoke na nwanne m nwaanyị, ana m ekene na shares unu na-enye m, na followers unu na-enye m, na like unu na-enye m. Biko, ana m ekene unu. Ọ ya adịrị unu mma. Ma tupu m na-agakwa n'ihu, biko, share kwa ma follow ma like, share, follow ma like. Ka anyị na-echekwa azụ n'inu nke anyị, inu nke na-asị na ọchụ gidigidi na-enwudekwa ngakwa amalụ. Nke mbụ, nke bụ gidigidi, nke ahụ ngakwa amalụ. Ka nkọgodi okwu na-abụ gidigidi, ka m nwee ofu ọkụkọ mmadụ na-achụ ọkụ, a na-achụ ọkụ, a na-achụ, a na-achụ gidigidi. Onye onye ọkụ gbago agbụgo, ịgbago agbụgo, ọ fetu efetu efetu efetu, na-aja gidigidi. Ọkụ pịa okpuru ife ife kwuchiri ezi, ịpịawacha ya wee na-achụ ya. Nke ahụ gidigidi. Nkekwa amala bụ na nke ịchụkọtazi ya, nke ịchụkọtazi ya, chụkọta ya, chụkọta ya, inwude nwude, ị na-achụ ya, na-achụ ya, na-achụ ya, na-achụ ya, enwude nwude, ịchụkọtazi ya, chụkọtazi ya, ịgbaji ya aka. Ei, isi a o ịtawa onwe ya ụtọ, isi ọkwa na mma ma lapụ ka ị na-achụkwa n'ọkụ nwa ya bụ nkekwa ma ọkwa na mma lapụ ọkụ, ọkwa na mma nkekwa amalụ ọka na mma lapụ ya. Onye ahụ nke ama iwe chụgide ọkụ otu, chụgide ọkụ otu, chụgide ọkụ otu, ife ya enwude bụ nkekwa amalụ maka ị na-achụ ya gidigidigidi. Ọchụ gidigidi na-enwudekwa nke amalụ. Akọgo m inu nke otu esi atụ ya, ka ọkwa ebe a na-ekwu ya, maka na ka anyị kọwazie ya ebe a na-atụ ya. Ka m wee ya abịa n'ezinụlọ, nwa nọ n'ezinụlọ, nne ya pụta na-asị ya ekwe Emeka onye ọgbọ ọlụgo ụlọ, goo moto, mee nke jee jee na ya aka ije mee ife ọ na-eme. Ọlụgo ụlọ, nne ya na-asị, nna m, nne m, rapụnụ m aka, na rapụnụ m aka ozi ọma, rapụrụ jee mee ife ọgbọ ị na-eme n'ọgbọ ka obi isi na-abụ gị nwa bịa ebe na-eri na-ericha nri dị n'ụlọ na ọgbọ ya anya ka ije mee ife ọ na-eme. Nna na-asị, nna m, rapụnụ m aka na ka m mee ife otu ka m mee ụwa m n'otu m na chi m si wee dị. Ọsọ ajụ m jee na ọgbọ ya abatakwara n'ụlọ nwa ọ na-edere otu Emeka si wee dị. Nke ọkwakọta nwa ya ife ọnụ nwa na-enwetara onwe jesi Emeka ka etu ị na-eme. Emeka wee gwa na ekwe etu anyị na-ejekwa ori n'abalị, na-emekwa nke na-egbukwa mmadụ, na-eme nke ọnụ nwa na-aghọtara onwe o soro Emeka, mana o soro Emeka wee jee zuo ori afọ nke mbụ si izo ya ejie ka a ya enwudie enwudie nke ndị polisi, ndị uwe ojii enwudie kpụrụ ya nke megide kpekatazikwa onye ikpe kpee ikpe na nke aha anwụ. Ụbọchị ahụ aha ekpe ikpe, nne ya pụta ọfụza nne ya, sị ya, nne m, ifugo n'ife mere m. Ọchụ gidigidi na-enwudekwa ngakwa amara. Afọ nne ya ebewe akwa ọ ife ọ kwere nwa ya ji eme. Anyị ekwesịghị na-akwụ nwa ụmụ anyị n'ọkụ jesi jee ma otu Obinna si eme ma otu Emeka si eme, maka ịmara ife Emeka na-eme. Nke Emeka anyị na-asị ya jee n'anya wụ ogbu mmadụ, onye ọgwụ ego na-eme nke ma ọ na-eme ife na-adịrọ mma. Ị na-asị nwa ya jee na ihe anya ana ife jizu n'ụwa taata. Ọ nke ife obere nwa o mee ife o mee ofu ife ofu, nne na nna asị na nekwa ọgbọ na ọgbọ ife ọ na-alụ. Ọchụ gidigidi enwude ngakwa amalụ. Ọ ga-adịrị anyị mma n'ụbọchị nke taata. Nwanne m nwoke na nwanne m nwaanyị, ama na ịmụta ife n'inu nke a nkwu ọ na ịmụta ife, biko, share, subscribe ma follow onye mee nke ka ụwa niile esi ọmalụ inu Igbo. Ọ ga-adịrị anyị mma. Ka emesịa.